Igbo kwen! Yeah! Kwen! Yeah! Kwezuonu! Ọ ga-adịrị anyị niile na mma. Ọ ka bụkwa ihe omume anyị Ojemba. Sonyere anyị, ị ga-amụta ihe dị mkpa. Daalụ. Ndị be anyị, daalụnụ. Aha m bụ Chukwu nọ nso Ohiru. Ihe a bụ ihe omume a na-akpọ Ojemba. Ihe mere anyị ji wee hiwe ihe omume a bụ na ile anya ọ dị ka a ga-asị ihe banyere ndị Igbo n'ala azụ. N'ihi ya anyị wee sị na omenala Igbo agaghị anwụ. N'ihe omume a anyị ga-egosi gị ihe dị iche iche banyere ndị Igbo, njirimara ndị Igbo, omenala ndị Igbo, asụsụ ndị Igbo, ihe niile dị iche iche banyere ndị Igbo, ọrụ aka ndị Igbo, asụsụ ndị Igbo, ọtụtụ ndị ihe ndị ahụ ị na-ama ha bụ anyị ga-egosi gị ya n'ihe omume a. Anyị ga-ebutere gị ka mkpume, kere gị ka anụ ewu ebunyere ụmụnna, tọsara gị ka isi azụ e nyere ụmụaka, ma kpokọtakwara gị ọnụ ka ọkpụ ite si achịkọta ụrọ. Anyị nọ na Mgbu Amụọnụ nke dị na okpuru ọchịchị isi ụzọ n'obodo Enugu. Chineke gọziri anyị agọzi, Chukwu oke abịa ma gọziri anyị agọzi. Anyị nwere ọtụtụ ihe mana anyị na-eleghara ihe ndị ahụ anya. Enwere ihe na-ewute n'obi. Akpọrọ m onye ndịda ugwu n'ekwentị, ọza m na-asụbe ha. Mkpọkwa onye ugwu n'ekwentị, ọza m na-asụbe ha. Mana ịkpọzi onye Igbo, ọ sụwara m bekee. Nne enyozikwa enyo ma ọ bụzikwa nwanne amụ ka m na-akpọ n'ekwentị. Anyị anaghịkwa asị onye asụrụ asụ bekee, kama anyị na-asị na ọ bụrụgode na ị ga-asụ asụ bekee, ị marakwa njirimara ndị bụ ụnụ, marakwa asụsụ Igbo, na anaghị eme achọba nwa nwaanyị egbuo nwa nwoke, ị marakwa ihe gbasara obodo ụnụ. Ọ ya bụ ihe anyị na-ekwu. Ka m bịakwanụ ka m nye hụ m nne. Daalụnụ Igbo ndị ọma nji eme ọnụ. Ọ ka bụkwa n'ihe ome Ojemba. Aha m ka bụkwa Chukwu nọ nso Ohiru. Nke taa anyị nọ n'ubi akpụ. Ihe a bụ ihe ndị Igbo na-akpọ akpụ. Maka ndị na-amaghị, ihe a wụ isi akpụ. Akpụ a bara nnukwute uru n'ala Igbo. Ọ bụ ihe si na ya emepụta ọtụtụ nri ndị Igbo na-eri. Ọ na-akpụ ka e na-esi emepụta ụtara akpụ. Ọ na-akpụ ka e na-esi emepụta abacha. Ọ na-akpụ ka e na-esi emepụta nke a na-akpọ akara akpụ. Ya bụ akpụ a akọọla ihe dị ka ofu afọ na ọnwa gara aga, ma ọwa afọ na-abụrị. O ruole oge a ga-abọpụtazi ya n'ala, were pịchawa ya, o were ghọọ ihe oriri. Sonyenụ m ka m gosi unu. Ihe a bụ akpụ. Ọ na-akpụ a ka e na-esi emepụta ihe oriri. Kịta ka a gbọpụtara ya, emechacha ya, gbawachaa ya, mechaa ihe dị na ya, o wee wuru ihe oriri. Sonyekwe na anyị.
unu ahụlanụ abawala akpụ a na mmiri mana unu ga-enwe ndidi. Akpụ a ka anọ mkpụrụ ụbọchị 4 na mmiri ọ nọsi oruruo sorozie na anyị ka unu hụ ka ọ ga-adị ma ọ nọsịa mkpụrụ ụbọchị 4. mana nke bụ eziokwu mana akpụ agụwago m nke ọbụla na-eme si mee ya ngwa ngwa. Daalụ gị bụ onye ọma njem ọnụ. Ọ ka bụkwa ihe ome anyị Ojemba. Echefubeghị m na ekwere gị nkwa igosi gị ka esi eme akpụ ọwụrụ ụtara akpụ. Ihe Ojemba jiri pụọ iche bụ na anyị na-ewetu obi ala were tọsasịara gị isi azụ ọ dịka ebunyere ya ụmụaka, were kere gị anụ ewu ebunyere ụmụnna. I were hụ ihe dị n'ime ihe, i were ghọta ihe na-amaghị bụ na mbụ. Dịka unu si mara, ọ nọọla mkpụrụ ụbọchị 4 anyị bawara akpụ a na mmiri. Ugbu a ayọọla akpụ a, kechizie ya n'akpa ka mmiri dị n'akpụ ahụ were pụọ. Nọnyere anyị. Keduzi ihe na-agbara ya aka? Ihe nji amara ya aka bụ na ka tinye na mmiri ka o nwee ike ka ọ ghara ịgbasa. Oke, ka ọ ghara ịgbasa. Ịmachazie ka ihe ọzọ a ga-emezi kịta. Emesie nke a na m ga-eche titiri mmiri ọkụ abụọ, mmiri ọkụ gbọọ. Dị ka nkeji ole ka ọ ga-ewe? Machazie mmiri ọkụ gbọọ. Ọ ga-ewe nkeji 20 bifo ọgbọ. Ọ dị mma, ọ dị mma.
dịka esichara akpụ nkeji 10 a ga-ekupụtasị akpụ were suo ya esuo nke izizi. Dịka a sụchara ya, a ga-akpụkwa ya ọzọ wee sinyeka n'ọkụ maka nkeji 10 ọzọ ka e wee nweta ihe a chọrọ. Daalụ. Ndị ọma m ji eme ọnụ, unu ahụlanụ ụtara akpụ anyị egheela. Agụrụ emeela m ihe, mana Igbo sị na agụrụ nwere nchekwube anaghị egbu egbu. Nne, daalụ ọrụ. Ị nwere ike ịgwa ya aha gị? Afọ m bụ Mrs. Ifechukwu Goodness. Ifechukwu Goodness. Biko, kedu ka isi wee mụta ka esi eme ụtara? Ọ mụtara na akụ na ọ bụ ihe nne m na nna m ji zụ m. Ọ ndị eji zụ anyị bụ ihe ahụ. Ọ dị mma, ụmụ ibe ọ na-anụla nne ya. Ọ sị na ọ mụwara be di ọ na-ahịa ya ahụ, mana ọ mụtara ọmụwa n'ụlọ nne na-amụta. Ọ na-adị mkpa ịmụziri ụmụ gị ihe ha amụta ka esi eme ya. Ị hụrụ na kemgbe mkpụrụ ụbọchị 4 ka anyị ji wee nọrọ na njem ime akpụ a, ahụ na ọ dịghị mfe, mana ihe dị mma anaghị adị mfe. Daalụnụ. Ihe Ojemba jiri dị mma bụ na anyị ga-adọwara gị okwu agba, tiwara gị aka oyibo nsugbe. Ngwa sonyere anyị ka anyị jee rie akpụ anyị na oyego. Daalụ. Daalụ gị bụ onye ma njem ọnụ. Unu ahụlanụ akpụ anyị eghego. Dịka si kwubu ya na mbụ, agụrụ nwere nchekwube anaghị egbu egbu. Ụtara wu ndị Igbo. Ndị Igbo sị onye rụọ o rie. Ugbu a anyị ga-erizi nri. Ihe dị n'ihu anyị ebe a wụ ụtara na ofe ọgbọnọ akwọrọ aka wee si. Sonyere anyị.